nwanne m onye na-elo gị ilo ọnwụ gbuo ya imo ma gị were ndụ ndụ bụ ihe ụtọ ọnwụ bụ ife alịrị kpomkpomkpom kpomkpo didi kom kpokpokpokpokpo kpomkpo didi kom ele ka isi oke agaghị ka nga ụlọ nna m ọ dị ka iwu onye ọhụrụ ama onye ọhụrụ ele ihe ịchọ ndị chọọchị achọka m ndị akawo na-achọ ndị ndị owere a na-agbagara egwu na-achọ ndị akwụna ebiri nwata akwụna ebere ga-emegbuole m gị maka Chineke ebere ga-emegbuole m gị so ụmụ akwụna ka iri n'uwe ozu iri uwe ozu brasịrị gara na-agachaghị echekwa m iwe ezigbo mmadụ mebi na ịbịara ịtụ nga na-ekpe ekpere ma ebe a ga-ekpere ga-ekpere napụta gị n'aka ajọ mmadụ ma ọ napụta gị n'aka ajọ mmadụ ama na ụmụ akwụna ụmụazị ururu ụmụazị ka gara nkeli m bụ oke mbịa bụ eje gị ime Thanksgiving bịa nga abịa bịa eji m ka ọ sọrọ devotion site na isi lere ụmụanya mụ na gị na-abụkere onye ọrụ ka onwe na-eme n'isi ọ bụ na nwe onye isi na-adịta mma ọgụ ma Hey, stop it! What is it? Calm down, calm down. You again. Get on. Ogamanja. Amakwa no monga. Ano kwala mo monga. Mama sana gara o siriga. Brozo mo bianga. Breka mambi. Yenga na atema. Nya totoro. Ika kuto ma. Niesi ebe da kuna na. Na sia wara na agbo ya. Okay, quiet. Na chiono gi. Oh. You wouldn't such a program customer. Hey, you know here, Anoga. Do you remember that I'm the manager of this hotel? I employ you in this hotel. And I can also sack you. Be very, very careful. Be very, very careful. Manager n'elu ọkwa manja n'elu wa kewo ọkwa manja n'elu gbe maka na ihe ka mma wo no asị pụtara asị m n'ewu manja Chineke n'elu gbe obi ọma na ọwụ masị bege na manja ihe company ọwụ masị bege na manja electronic motor international ọwụ masị gị na anụcha manja ebe dị titi iwu manja nga ndị ụmụakụ na ụmụazị na-abịa ala n'iyi gị hụ na na-ekwe na-afụli elu ọ bụ ka na-afụli elu nwere ihe ụlọ ṅụrụ unu ebido enweta nwa n'ala ka Chineke ji ọnụ kwara ngwa ọrụ ụmụazị ọgbanye ndị ahụ nga na-eme ihe mpụ na arụ ala na-akpa akpa ọ bụrụ otu anyị ụmụ nwoke anyị ga-akwụsị ịdị na-abịa na-enye ha petronit anyị kwụsị ịbịa na-enye ha ego anyị kwụsị ịbịa na-eto oroma mpụ na arụ ala akwụsị ịkpa akụ na-akwụsị otu nkwụsị ụlọ dị ụlọ na-akịgara ha ọnwa anyị na-eme ha na-akwado ha otu ụlọ si kwadota ha echi ụmụ ụlọ tolitekwa ha ga-agakwa na politek gabiri ụmụ nwoke agakwa na-akwado ha ka a kwụsị na ihe ọzọ kpọọ ihe ọzọ ihe ọzọ obi lebe ọkụ ihe agwa obi ọnụ ọnwa ọkụ na-agwa obi ọkụ obi na ya obi na ya gapụrụ ọnwụ I know what to do. ọkụ ya ọnwụ Imo! ọnụ Be
very, very careful. It's very, very wonderful. Gaga here. It put away egg. Oh, my ship, I don't know anywhere. Wrong, how much in a corner. You don't have no much of what in the summer. Who must have brought a man when you get for a popo is a man. Anybody begging me. Anybody begging one basket. Anybody begging me. 101. I am there. I push in on Jonas on job on. Goodness. Kita kamu, nak mas. Makanya boleh singgah pom di sini. Justru kadang diwan di menjo. Berat besok pun aja pom di sini. Kamu saya itu pemah kata ini anak apa mati dia. Dia nggak masih dia nak kau nak. Akan di menjona. Anak pun macam Chineke asal me. Ayo pegang kali me. Puno sembah, no ibu ni me kan me. Apa nama setengah aku yang nak 2 minutes. Baru 2 minutes. Ini orang brain 2 minutes dan ganeshi. Esi orang badas. Esi kati. Iklaga bronjo. Woni mentano. Iklaga brombo bigote woga ni me latin. Bromo gote woga yokunsi na kase yokunsi ele kwenu. Chineke ni lon. He. Must be na baro. On gam no ke na riki. Iglo ba chire gi ge disoro ne zola ne ge na Christmas nyen ne iwure ga chega nwata kare. Kwade ese ya di shike na akwa. Ne chige sai ko ma ko ne debe ne nkoza. Ma wai na akwa. Chineke ni lon. Eligwe ga akwa ngo one by one. Uno bomb baskas. Maka Chineke ihe mkro woto. Onye ga echari maka echari. Aka bali hono ga betani. Una ga betani bi na. E di ne pre na aboma. Chikala lo mo. Eri ngile mo ngam ni mo kara matana ko ko muru matana no ne bugare be yem ri gro mo ni ma o ma matana Chineke ya wure mo te di shie mi ke je kala lo so mo mam o ko mo te de ka ko ta ko chim ka po gas cha na tu ngem a tu ngem no baka onya wala na hum na ara ma onya hande ku ele ba ndili ni bra ko gba wo mo gbe de ma ni gra na elie baba akoy nyona akogula ego ko la de ko lawa na ndokwa iga hu akwa le monkey pox le ko enken no ede ko ga sa go tega go kanga wo gravel stupid element mago manager ne chen mu ne o ma so mu na pusidenga maka Chineke mu na kwa pusidenga we hono ngo na ka nwoke abari kro no gravel ndom no guru yi ane mo kro bia no ba he ha ba ga go no yi unu lokwe na ha ka ga eligwe ga eligwe ga nyon kwe wonu ga sa pedi na mbade digwe o ga de ono kama mba na go ene ehem akwa gwara nga akwa hey na me no tinesa ai eliza nne mo onye na-elogilo eligwe megide ya onye na-elogilo Chineke megide ya ona mo wanka nkara iji Igbo so ihe ya arịrị m mfe I want to thank all of you for your understand. Hey, understand. I want to thank you for your incumbent acrimony to our productions. We thank you for watching all our productions. Thank you for believing in us. Thank you for making us feel very important, because without you there will be no us. I and Sister Mangi, we put hands together to say thank you very much, and we promise to always make you happy. We promise to always knock at your door with something that will interest you. And again, I want to also tell you that if you want to watch more of our programs, you can get it, or you can just type Chief Imo's Comedy on YouTube. Ganime YouTube, type Chief Imo's Comedy. You get all of our work. And I want to also tell you that every Friday, we'll make sure we update something that will interest you. Thank you, and keep watching us. As you keep watching us, we'll keep also making you proud. We'll keep making you happy. We'll keep making you feel at home. Thank you very much, and God bless you. Bye-bye.